Uhuruchi ọma biko onye ọma na-ege m ntị n'ọnụ. Kedu ka ị mere? Ụbọchị taa ọ dịkwara gị mma? Na-atụfughị oge unu. Na mbụ, eji m ohere a na-ayọ mgbaghara maka na ahapụrụ m iwepụta ife gbasara ihe mmụta eri mgbe. Gbaghara m, amaghị m ụma. Ngwa ka anyị gbapụ ya ọsọ. Nke nkụzi nke anụnwa sitere n'aka mụnwa bụ Nwaada Ifeyinwa W. Winifred. Abụ m onye nkụzi gị nke ụbọchị nke taata na ihe mmụta. Biko kpucheta oche gị nso ma gee m ntị n'onu ka ị nwee ike mụta ma ghọta ihe m na-akọwa ugbu a. Gbaa mbọ hụkwa na nwa gị maọbụ ụmụ gị, agbata obi gị, enyi gị na ha fụrụ ihe mmụta nke a ka ha sorokwa gị wee mụta ka esi asụ ma na-ede Igbo. Jisie n'ike. Mgbe gara aga anyị meburu maka ụda ume. Anyị kwuo na edepụtacha abịdị Igbo, ekee ya ụzọ abụọ nke ndị bekee ji vowels and consonants wee mara. Mana abịa n'Igbo nke anyị, ihe anyị na-akpọ ya bụ ụda ume na gịnị mgbochi ume. Wee kọwaa ife bụ ụda ume na mgbe gara aga. Ịchọ ịmata banyere ihe gbasara ụda ume, jega nene ma gekwa ihe mmụta nke nzipụtabụrụ mgbe gara aga. Ugbu a ihe anyị nwere ime ugbu a maka mgbochi ume dịka isi ahụ ya. Ị na-anya ka m si wee dee mkpụrụ edemede a, o nwere ndị m ji akara nnukwu capital letter, nwee ndị m ji akara obere wee dee. Ndị ahụ m ji akara obere wee dee ka a na-akpọ ụda ume. Ọ bụghị maka ya ka m ji eme ihe mmụta a. Ihe m ji maka ya mee bụ maka ndị nke eji akara nnukwu capital letter wee dee. Ngwa ka anyị gụọ ya. B, ch, d, f, g, gb, h, gb, h, j, k, ọ bụghị ke, k, p, q, l, m, n, ñ, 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 p, r, s, sh, t, v, w, ny, z. Ngwa gegharịkwa ya ọzọ ka ọ dị gị mfe n'ọnụ ịkpọpụta. Anyị amarala na ndị a bụ ndị a na-akpọ gịnị mgbochi ume. Ndị a edepụtara na mgbo ị na-afụ ugbu a ka a na-akpọ mgbochi ume. Ha dị 28 n'ọnụọgụgụ. Ị gụọ ha ịfụ na ha dị 28 nke ndị bekee na-akpọ 28 in nọmba. Ndị a bụ ndị a na-akpọ mgbochi ume consonant. Mana ihe Igbo ji wee bụrụ ọkacha n'asụsụ bụ na n'Igbo na-atụpesi na-agbalịsi ife okwu ụfọdụ ka ọ dị mfe nghọta. Ngwa bịa nso ka ị marakwa na otu ahụ esi wee kee ụda ume ụzọ abụọ ka esikwa wee kekwe mgbochi ume ụzọ abụọ, nke gụnyere ụda mkpị na mgbochi ume nge. Kpọkwa ya ọzọ, ụda mkpị na mgbochi ume nge. Dịka nwaafọ Igbo Igbo nke ọma, ịmara na ife ọbụla gbara mkpị bụ ife dị abụọ abụọ. Ngwa ka anyị mara maka ụda mkpị na mgbochi ume nge. Kedu ndị bụ ụda mkpị? Dịka aha ya siri dị, ha bụ ndị ahụ dị abụọ abụọ. Ụda mkpị bụ mkpụrụ edemede ndị ahụ dị abụọ abụọ. Ha nwere nwanne ha, akwụghị naanị onwe ha n'onwe ha. Ha nwere nwanne. Ha dị 9 n'ọnụọgụgụ. 9 bụ gịnị na bekee?
9. Ha dị 9 n'ọnụọgụgụ. Ngwa ewe n'iwe. Anyị mechaa ihe gbasara ụda ume na mgbochi ume, aga m akọọrọ anyị ka esi ede ma na-agụpụta ọnụọgụgụ n'Igbo, ka ọ ghara ịgbagwoju gị anya ma m kpọọ 9 maọbụ 28, ka ọ ghara ịgbagwoju gị anya. Ngwa ka anyị ghara ịtụfu n'oge ọbụla ka anyị kwuo maka ụda mkpị. Anyị sị na ụda mkpị bụ ndị anwa dị 2, ha dịkwa 9 n'ọnụọgụgụ. Nekwa ha ebe a: ch, chi, chi, gb, h, b, kp, kwu, kwu, nwu, ọ bụghị nwi, nwu, nyi, nke a bụ ihe na-eme nyi, sh. Ndị a bụ gịnị? Ụda mkpị. Kedu ndị bụ mgbochi umenge? Mgbochi umenge bụ ndị akwụkwọ naanị onwe ha, ha enweghị nwanne. Ha dị 19 n'ọnụọgụgụ. 10 pụtara gị na bekee 10, 9, 9. Ịgbakọ ha ọnụ 19 apụta gịnị? 19 na bekee. Na ha ebe a, ndị ahụ mkpụrụ edemede ndị ahụ dị otu otu. Ha bụ b, d, f, g, h, j, k, l, m, n, ñ, p, r, s, t, v, w, ñ, z. Gwakọrọ m aka na agụtara m ya nke ọma. Imeela na isonyere m na ihe mmụta nke ụbọchị tata. Aka m bụkwa Nwaada Ifeyinwa. Gbaa mbọ sonyere m n'oge ọzọ nke isiokwu anyị ga-abụ iji mkpụrụ edemede mebe okwu. Ndeewonu, ka emesịa.